I go go here first time, go get second time. This 20,000 now, I go a year. I ain't get November 1st, can you get November 1st, 2019, can you get yeah, now I told him 1 year. Name this my 20,000 now. I'm not getting no problem. Imani na yara. Mba, imani press what oyambu. Kebi fambu. Mba, kukori fa, kebi fambu. Ke basalam ni fi. Thank you very much. Ke basalam na ensas, ke basalam Thank you. If we munapu no tutu akai jeme ensas, kai mechie sas, mechie police brutality, kese busi youth, adaroma, he won't be when the God, when deliver in a 20,000. Okay, can't you go to give? Nye the 20,000 akata ipu elo, ndị sas jegi gbagbu oki narịa, kebi ya rowelu di ego, sagodu. Oh, ifugi ya na, iya join him, ona ipu ndị youth, ayaga, ndị ọka na-eme, ndị Nnewi na-eme, ndị Benin na-eme, Lagos, Abuja, onye bụ na-etukọ ọnụ, wadi na anụ ọnụ anyị, ihe polisi na-eme anyị adịrọ mma, anyị kpata ego, anara anya, ana-asa achị anyị, ihe na-eme adịrọ mma, end police brutality, end SARS, end SWAT, ihe ya join him ka anyị eje, ịrasị negi 20,000. Adị kwụsị gị na-ekwu biko ka nje ka so ị na-achị kọwalụ na SARS ndị akwụkwọ dị mkwu na-emegom na ngwachero mmenye gị ego ka ịma adịma ka ihe na-ese okwu ifo onye bụrụ asịkwa na ọ na-ayị ara mmenye gị ego ga mana ya aka amụda ka njegoro jee mee EndSARS ị na-aghọta na ndị gọọmenti sie SARS and ị na-anya onye take like 2 or 3 months before end SARS endicha SARS anyị ebido end NEPA I end digide nke NEPA you take like 8 months or 1 year by projection. You want to go? Emechie NEPA I eme end Buhari. Yeah plan. Nke imana Buhari na ayo ya ntị. So we can end Buhari ya na anu ya. So I did even can like 4 years before no step or down. One step kwa hana down. I eme say the last one. Nke akwa ebe mecha say nye ga ego gi. I eme end Nigeria. Emegide end kwa hana na nke Nigeria we get take kwa like oze 10 years before ndị UN na US na France abịa ga ntị. End kwa hana Nigeria enya Biafra. What is 20,000 naira? EndSARS ani mana end Nigeria aye nwe Biafra ani mana ihe nyeme ego bụ 20,000 naira ani mana ndị Biafra na-eri Biafran pounds so onye zai Biafra ife ya mebu ije na Nigeria chọọ onye na-azụ onye obodo ebe afọ na rizie ya ego gị o mgbe oyi ngwa gị